Chimelezotia Nazezazo Anazezazo munne Namundi mwawe Chimelezotia Nazezazo Chachale Namundi mwawe Chimelezotia Nazezazo Namundi mwawe Chimelezotia Nazezazo Yaturugoria Namundi mwane mwawe Oke mwane Nigeria Chisco na kwanu onye mule Oke mwane nge biagana Namundi mwawe Kurimila tata Oke ngodogu Obar nisi oye Eba mwoki isiri Enwale ya Chisco na kwanu Oke onye mule Bule mwawe tile Ediba yeme numu Mwemetu wama Ibe mbalu Namundi Oke mwawe Wanemo Ege na sele wanem Nechi yakama Namundi odogwu mwawe Ayaya na Anusi owelu mwawe Namundi bia Ediba yeme nenu wanem Wemetu wama Ediba bu Sobu Umunem Obu okika nese wanem Obu okika nye nese okunu Okika nye bu sobu Ndi ikwe ma ndi ekwana Na-ebute ohuru Ndi ikwe ma ndi ekwana Obu nye bu sobu Mwebosi ya Namundi bia Aka lusi owelu dide Ayamala Namundi odogwu Mwewe Chisco no Ubegu elende Onye mule batire Nudo Achilela ya Ayaya odogwu Dika gibi akano Alego Chisco Namundi odogwu Ayaya odogwu Nimaluna Niachele Ene ziro Igwe gongonu Namundi mwawe Ene ziro Igwe gongonu Namundi mwawe Ayamala Oke nwabianu Igwe doki isi bio Anamayaka Namundi mwawe Ayaya odogwu Ayaya nwuru umunne N'ọba jọm Ayaya nwuru umunne N'ụmụnna m ọnụ n'ọba jọm Mmadụ nọ n'elu ụwa nwanne m Weje ochie mba ọmụmụ ya Ịnọgide n'elu ụwa nwanne m Weje ochie mba n'ọmụmụ ya Ịma na nwatakịrị n'oliju awa Osi itinye ka gbaba mba N'aka na yo Igwe Dubai Onye mara ya aka n'ọmụmụ ya Aka lụsi ejije mana alụsi owelugo Mebie n'ugbo Anyị odogbo n'ime menụ Ọbịa ka nọ na obolingo Chisco na-agba onye mule ya egwu ka ilide Ayaya dike ege kana Namundi onwe agwue Alụsi ejebu na gọlọwọ Ayaya Ọ bụ ọkịka bụ nsogbu Ọ bụ ọkịka bụ nsogbu Ibe maka mbụ na-ajụ Ụna sayensị Ibe maka mbụ na-ajụ Ụna sayensị N'obele nwa chi eli ngozi n'aka Oji ọbọ n'aka Namundi nwa ma n'iji ọbọ n'aka Ndị jụrụ ajụ ga-emesi ekwete Ndị kwelekwe ga-ekwesi ike Namundi odike nwa uwe Ndị jụrụ ajụ ga-emesi ekwete Ndị kwelekwete ga-ekwesi ike Ọrụ alụsi anyị jeje mma Egwu onjebunye chilenu Egwu kenja jachimumo Anụsi owelu ugo Yesu Nwangi hiri egwu kenetiyo Egwete m n'enu nwanne m Idibo ka nnọọ na mụ ogbetelia Chisco na ebe na n'egwu ebili N'ọbịa ka njeje n'ugbo Onye bụ na Chisco na nketi Ruto nọ kalele ya nketi Onye bụ na Chisco onye mgbago Ego m ka njekwa ụbọchị Onye meni ibe m ibe meni
n'obi ka na yo bisa onye meni be mi be meni yo n'obi ka na yo ewe no anụsi owelu go ngere o yesu na mo yezizile ka mu dije ime kwuno mbeke buru mo ọbịa ka mu jeje mama nle ka mu na gwe o ka nwa lo so wele je wetenu ka ngalo n'igwe do bae mo nusi ezute na mu nne anụsi oke na-enye nwa o anụsi oke na-etu n'isi anụsi oke na-enye rank anụsi na-enye nwa nọ na ya anụsi oke na-enye ego nna m dị ya nwa uwe nke dị ya ma ụwa mete mma nna m dị ya nwa uwe ahịa nwanne m na-ebialie eji na iwu one n'ụwa wee mebibe eji na iwu wee mebibe nna m na-enwe uwe n'ụwale ya ume mmalị nna m dị nwa uwe n'ime mma n'ụwa ga-ebulili imejọ n'ụwa ga-ebulili nna m dị nwa uwe oke nwa na igwe doke isi bịanụ ịmara chi gị na oke siri gị ike mmadụ enu apụrụ ya ịgbaya odogwu ayaya nna m dị ọdịke nwa uwe ịnụlịa oke nwa igwe gobai ihe adị oke ti nwanne m eti ahụ na agụrụ agụ ịnọkwala ya nna m dị ọdịke nwa uwe ayabalike oligbo ayaya na-egbu mmadụ nwụrụ ayaya na-egbu mmadụ na n'iyi ijila m osu wee bịa n'aya ya nwanne m na-ega na n'iyi inwala ọgwụ wee bịa ba aya ya nwanne m na-ega na n'iyi ibula ji obi wee bịazi ahụ nwanne m na-ega na n'ike ibe aya ya chọrọ mbudochie n'ime obodo anyị nwanne m ibe aya ya chọrọ mbudochie n'ime obodo onye ji n'obi ọkụ wee bịa n'aya ya onye sili ibi sitalụ ka ị ga-ebuna sikwa nke doli anya n'ụwa asị na nke na-emere eme kedu ibe unu ji bụla asịrị gaa leba webila ya wee n'ọwa ibute asịrị nwanne m n'ụwa ibi sita gị ga-ebuna n'ụkwalị ya nwachi ihele sochi eze ego ada agba ya ma n'ụwa nwachi ihele sochi eze ego ha onye chibelezie n'oge chie nna m na-ebihe ma uwe nna m dị nwawe nwa chibelezochia na zezozo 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 ya tụrụgo ya ọsị nwoke na-ezi nwunye ya nụ ka ọ bụrụ n'anya nụ sitianụ nwa uwe ojugo nwa na nne ga-adị n'ịnụwalịa ojugo nwaanyị abịahụ mama mụrụ ọgbọmụ na ịga-adị nwanne m ojugo dike na-emalụ mmenụ sitianụ nwaanyị ọma iginigago n'isi bili Chisco ego gị ịnụrụ ya ka anyị kene nụ ezi nne m ojiji nwa uwe igirigo ojiji nwa uwe igirigo adamu eze nwaanyị abịa ọ na-eburu mmanụ amamụlọ bụ n'ịgadịnụ ojiji nwa uwe amamụlọ mụmụ n'iso kanụsịa ịnụlị ya Chisco n'ọgbegbu amanga ewu chimu n'epụrụ ya ka anyị kenezie n'odozi akụ ya uju nwa nwa uwe mekuribịa onye ọcha uju nwa nwa uwe mekuribịa omile jasego n'ịbụrụmenu onye ọcha dalụ oluo na-eso ka nụsị Chisco umegbu onye mgbago anyị ekenego n'ezi nwanne m ike memele ka ọchịagha
ọchịagha ndị Igbo niile nụ ọchịwọ ike memene ka wa mama udogobia ike memene ka nwanne m ọchịagha ndị Igbo niile osimiri kanya kene etu nwanne m ka mụrụ n'anya Ayaya si m kene gị nụ Kenneth chionye dị n'izuzu udogwu nwanne m bịala igirige Kenneth chionye dị n'izuzu udogwu biyo n'igwe dị nwanne m ọchịa n'ịba mmemme Kenneth odogwu wo n'ịba mmemme nna m ndị si m Kenneth ekweba n'ọra nwa mama nụ ekweba ọnwụ n'ọra Amen, Shama. Ekwabo nwara nwanne m, amen, Shama. Wangena no bia milidi nwa. Udogwego ụmụnago mulero gizi bia. Ekwabo nwara, amen, Shama. Oke nwanne m leri na aka ya wola m Shama no. Nezi nwanne m Chukwu na-elu nwako n'uche igwe yoji ọbalatule igwe yoji Chinedu nwako n'usodogwu igwe yoji nwa mama ezi nwanne m ga-eghagara aja mma nwa mama Donatus Odike nwa mama agbaza ndị Igbo niile n'ịgadị aja mma n'izu ga-emenụ Ayaya si m kene nwanne m ibe onye na-eme ka ejikwa onye ọ bụ aja mma mama Ayaya si m kene nwanne m Obinne mene ka nwanne m ijele bịa na Anambra ijeludo Obinne mene ka wa mama nụ ijele kanụsịa jele banụ oge nwanne mamenu ogwe jọbọ nne mamenu eze dibịa n'ọkụzụ ebe amụ gị isi bịa eze dibịa nwa mamụ ogwe jọbọ oge nwanne igwe dibịa ebe amụ gị isi bịa anyị ekene ego n'ezi nwanne m eji ike agwa ọba onowu Ayaya ejiri ike m ụwa nwanne m onowu nwa mama ejiri ike m ụwa dide ịnụrụ ya ezi nwanne m etoseni okwu nke kwụsịrị nwe nwa oyi ezi nwanne m etoseni okwu akwụsịrị nwa oyi oke nwanne m eme sekretịrị onye edemede oke nwa elu ụlọ nwanne m sekretịrị onye edemede elu ụlọ oregune m oke nwa anaghị bịa mba elu ụlọ oregune m oke nwanne m na nye bụ Chisco Umueri dibe ya mụ dị mma n'igwelu ya Ledezi nwanne m Arinze Brown ọba n'Igbo chelu ọba bịanụ n'Igbo chelu ndugwu n'Imo ọba Igbo dike nwa mama ọba ego n'Igbo chelu ọba n'alụwa igirigi Ayaya si anyị kene anyị ekenego Chukwu Emeka dọbụ manụ nwanne m Ayaya si anyị kene nwanne m Chukwu Emeka dọbụ manụ oke nwanne anyị ekene eze nne m nọ na ya Chief Ozua Okoye Odogwu Prime Minister nwa mama onowo nke Igbo niile na-alụ Ozua Prime Minister oke nwanne Prime Minister
oke nwa n'owo nke Igbo niile enwere ya enodogwu nwali ejio ajụ eji eburu ozu n'eluru ụlọ chacha nwanne m nwali eji dogwu na mgbe mboko ọnọbụ ya ajụ eji buru ozu nwanne m ọ na-eluru ụlọ chacha dibịa na-ekpu isi nwanne m mụọ na m ụzọ wee kalụsịa dibịa na-ekpu isi nwa mama mụọ na m ụzọ wee kalụsịa ịrụkwala ya ajụ eji buru ozu nne m mboko oke nwa na isi okwuleba wetire Chisco ọgwụ n'ọgbọ na-eti mkpu ego nwoke a njebịa n'obi gị n'ụlọ ya ka anyị na-aba na jali isu anna ka anyị kene n'ezi nwanne m ikiligo dogwo na jali isu anna ọmana tule nne nnakọ ikiligo nne nnakọ oke nwa na ife ma wetinye na ka anyị na-aba na n'uke anyị ji ekene n'ezi nwanne m se ye dike na n'uke oke nwa na anyị na-eti ma se ye ego se ye na n'uke nwanne m na-adịghị Ayaya si m kene iwu oke nwa na-eme Ayaya si m kene na-esi enyi ya isi na wagụ na dibịa na ọcha isi na wagụ dibịa na ọcha oge iseje isi na wagụ nwa mama dibịa na ọcha ka iseje nwanne m ịrụrụ ya na ekwu n'ọgbọ onye m ụlọ elu uri ma dịbe ime anyị bịanụ agbaala udogo n'ụmụ eketa gule ọmala tụle anyị nwanne m udogo n'ụmụ eketa gule ị na-agbọ ndị ala anyị nwanne m agbaala bịa alụla ị na-agbọ ndị ala nwanne m anyị agbaala n'ike eme ya ego nwoke anyị ebi otu obi ezi nwanne m Okechukwu James Okechukwu n'ịma mmenụ n'olu oge ose ije n'onobu ka kwezi dike obu ibu n'ụzọ eyelugo n'ụmụ eribe anyị n'olu oge ose Chukwumodogwu dịkọcha special assistance nwanne m special assistance nwanne m senior pilot dike alụwaka dịkọcha igwe anyị ka anyị bi ya n'ugo anyị ekenego nwanne m Chukwu mezie udogwu ego nwa nwa gwe nwanne m Chukwu mezie udogwu bịa nwa nwa wee ọgọmegbu na-emu nwa uwe dugba na mụ nene asị m ihe ya mere oge chacha ọgọ mmadụ melụ mmadụ n'uju oge ọgwụ ya anyị ekenego ezi ala Esta nwa uwe Esta bịanụ nwanne m ị ga-adịnụ ịmụrụ ya Esta bịa nwa uwe asị m Chukwu gozie ya Igwe nne mamenụ igwe nwoke dị n'ike odogo na anyị kwete nwoke dị odike dị n'ụlọ ya etu nwanne m na-eme ezue ogilisi ofe ọnụ n'alụ isi n'ikolobịa n'ọdị ahụhụ mmebi ọgaranya ọnụ ogo ogilisi ofe ọnụ na ha oke nwa bịa n'igwe ego oke mmanụ igide tusunu nwụdala nwa mama senior pilot nwanne m
senior pilot dike na-alụkwa ịnọrọ ngodi mee olingo anyị ekenego igbe mete oke nwa na osobụla ịgba otiri anyị ekenego igbe mete oke nwa na osobụla ịgba otiri ebe eme ụwa dị mma igwe na-eme ewe arụ n'odogwu n'ịma mme ezi nwanne bụ senior pilot arụ nọ nwanne m n'ịma mme m oke nwanne m ezi nwa senior pilot amama arụ nọ nwa oke nwanne m Sunday nwanne m nne mama ibolo nwanne m kọmanda bịa Sunday ya kọmanda Ayaya Sunday tajike n'ime kọmanda wa mama alanga Sunday bịa kọmanda oke nwanne ezi obuli batire yes nwanne m okwu dịlị nwanze m onye ogologo okwu dịlị one mama Ayaya spọdụ nwanne m oke nwanne oso obuli batire na m ekwusie n'ụka m kwuru ị na-ezu ori zela ya ị na-ata amụsụ zela ya ị na-ataji anya zela ya ọ bụ n'igwe anya ukwu zela ya maka gịnị ka m ji kwue zeliko gị maka obodo gị Ayaya na-enye mmadụ ụwa Ayaya na-enye anyị ego ụwa Ayaya na-enye anyị rank nne m ọ na-achọpụdo dị n'obodo a anụsi eche bụ na dọla ọbọnụ ọ bụ ọkịka anya m na-eso n'anya ugbu a ọ bụ ọkịka na-eso okwu Ayaya nwanne mama Ayaya nwụrụ nwanne m n'ụbọchị ụmụnne m Ayaya nwa mama Namone mwawe wachimele zotia na zezozo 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 Ogene bụ nsogbu anyị ni ọkịka na-esekwanụ ọkịka bụ nsogbu anyị nwere nwatakịrị anyị jiri ebube obodo enam njawo odogwu na ọgbara n'isi oye nke na ndụ n'igwe edo ogene ọ nwere ka eji tese ka eji ka mgbe jitu onwe n'ihu enwana egwu si ndị na-atachi m na ndị agha ihe ezekwali nkobi maka obodo gị ọtọgo Chisco enwere n'ụwa enwere n'ụwa mmiri lile enyi gafekwu na tọrọ ọgọdọ ọgọgwa ya omume nụ ọgọgwa ya omume alele edobele nwannu nwachi gozila gozi bụ nna m ndị ahụ odogo n'ọgbara n'isi oye ọgbara na ndụ ka ise eje enemudewo ndị emụlere nwatakịrị n'ime igwe do be anyị osimilego enemudewo ndị emụlere nwatakịrị ọ bụrụ na na ndụ n'ime igwe kwụsị nne mụlụ mmadụ ọ mụlụ ibe ọ ga-abụ n'ụwa enemu ndị igwe tobezie ịchakantu oyiri
wetaba akwụkwọ n'ụwa gwuo na-etu esi agụ ụra ụlọ ya ị na-ebinye ibi na-emeghere ebinye ihe n'ụwa enam ndị wawo ọka alụsiwelu enam ndị wo obele mgbanwe ebinye ihe n'ụwa wee chọba ibe ọ ga-alụ onwe chọba ibe ọ ga-alụ enam ndị wo mgbe ọ n'ime obodo benu onye mara ebe ọ ga-abụ onye mara ebe ọ ga-abụ enam ndị wetaba abụbụ bụ ya n'elu ụwa wee chọta ibe ọ ga-alụ enam ndị tagide abụbụ rute na Zụmarọkụ Abuja ka ọ na n'obili ebe ọ na n'ụlọ abalị ọka n'osi nke abọla ya wee bịa nụ wetie ya aka n'ụlọ wee tie nna m ndị nwatakịrị ikokwu onye ọtọ ka nsi ego ozi ya ka nsi ego ọlụ ihe ga-alụ nna m ndị binye nwayọ nna m ndị ewe binye nnu Ayaya bịa ya aka n'isi onye nwatakịrị n'ụwa n'ihi ga-ejele ime ozi dị n'ụgbara ya enna m ndị gwanụ Ayaya tienụ enna m ndawo mụ na gị ga-eso na ka anyị na-alụ igwe gburu ị ga-ejele ime ozi n'elu ụwa enna m ndị wee gwalụnụ na Ayaya wee gwakwa n'ụwa wee bụrụ akpaba baza moto wenata igwe ebubo anyị enna m nne wee lụsie wee gwechiri na kọleji nke Nsụebe anyị ebe ahụ gobizi ebi n'ụwa wee mebe dibịa nwayọ enna m ndị bili si ebe ahụ wee binye n'ụwa n'ụlọ na welụsọ nọ na nkwele nụ chọkọ binye n'ụwa arụbina n'ụwa jụzi ya nụ gbọna m nne agwo anyị ga-eri igwe ka anyị na n'ụlọ ba anyị ka anyị lụọ ọnụ ka anyị gbara agba iwulili na anyị ga-alụ ọlụ nna m ndị nwe gwanụ maka na ọ bụ nwatakịrị Ayaya dulu nna m ndị duluo na ndo mgbamụkwo ji wese suru ọrụ wee karịa ị na-achọ nwa chọnụ nna m ndị alụsị ohelugbo bịa ọnụ Ayaya bịa ọ bụrụ na azọ ọchịchị ndị n'ụwa ọnụ nna m ndago na bụ alụsị ohelugbo Ayaya na Ayaya na ibe na-esili ike n'ebe na-azụ aja n'ụwa ọsọ wele ije nwebe nna m ndago na bụ alụsị ohelugbo alụ Ayaya ịma na Ayaya wee nwụrụ n'ụwa nwanne m nọ bụ ajọ ọnwụ ịnụkwala ya ajọ esi wee lie nwanne m ya butere Ayaya wee nwụrụ ọ bụrụ na anụgaghị ọlọsọ wele ije ọgwụlụ na Ayaya ka ọ bịa n'ọnụ ya bụ alụsị anyị ji eje mba n'ụwa na eze alụsị ụwa niile worldwide eze alụsị ụwa niile worldwide alụsị ọ na-enyere gị alụsị ọ na-enye ugo alụsị ọ na-enye nwa alụsị ọ na-enye ego alụsị ọ na-azọ ndụnụ enna m ndawo nwatakịrị chibụ n'anya n'ụwa wee tụọ n'igozi n'isi jisi
chike no ya dem na o inu walia mili lileji kambe kuna tokula kada wanne ogwe yo mumene mili lileji kambe kuna tokula kada wanne mu ogwe ye mepute tuma buntono ene monde ayaya loso welije wenata ni mi gbe Dubai pẹ̀lú ọrùn tí ẹ ìlú sí ẹni gbé Dubai yẹni tẹ́tí anya nù wọn ọ̀kíkà ká nà sọ́nù wẹ̀jọba nà mọ́ yẹn mẹ́sìlì wọ́n nínú wa nà ní orí ebugolo nà mọ́ ní kidnap àwọn ẹbí àṣẹ nà kidnap ebugolo nà mọ́ ní wọn nà mọ́ nà ọ̀bọ̀ wà tó kidnap ebugolo nà mọ́ ní alọ́sẹ̀ wẹ̀lú go umẹ́ mmadụ ezu n'ibu ye wọn nà ẹbí àná nà tọ́kwá. Ejiro kwejaba ayaya ejira mose jeno ayaya alusi wa welugo ayaya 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 alusi wa welugo ibere siri ikene nuwa maloso welite wana na mondawo alusi welugo bia obia so potagenu abona na tagamus neno wa baloso weli jebia ibulu na mondawo oganza potagenu ene mondawo ogwaro kikaka na sodefa ogwo kikaka na sodefa ina yanyanu wakati mu yiyola nike bolivo gelia chanu de watalia I wanna connect His Excellency Dr. Nnamdi Nwawe Udogwu bara mission na mbe dala Oshimiri Ezalu sindi bonina Ezalu si worldwide Udogwu Ayaya dalo Aluso na nyando Aluso na nyike o inolea Kenanu odoza kona mondeno Cynthia no ama Cynthia no ama oju go wa ya bia onu wa nega de no wale oju go wa ya Cynthia wa ama no mama mo ne no wale o chiste bunyanu onya mula re bunyanu mo ego mo ka mujanya kenenu na no wale Ikenenu dozi akunya nkibuwa Ujunwa mwa uwe Mekuri wayanu Mileja sego dalu onyocha Mekuri odike nene yanuwa onyocha Lendezi wanema Adamu nene yao Tobe chuku Ojinji ma uwe Dalu Chisco Umueri Ikiligo gwada Adamu de dorma Esa waya dao Abamola mumo Toba chukwa chichi Yao nene yao Ikiligo gwada Daman Wachichi Atapulu zopome Atapulu zopome Ayaya wala nyano Ani kene ndiesi enyanu Ndiko bulu nanya Anye kene konu Honorable M.N. Okoye Oswa na ye kene Okoye dike nene ya Ono wibo nine Ono wibo nine Ono gunu Oshimiri Osi anye kene no Ezi enyanu It's honorable Onye kwele mudano Igwe spend ya Udoko nye muleri na Ukumagalo kosejen Honorable Onye kwele mudano Inukwale ya
alụsọ welugo si anyị kenenu Israel Highness Igwe ọbịa mmiri Ekwoba onye mụrụ ero ka ebobịa odogwo na-egharị ịnụkwara ya mmadụ ka eji eje o si anyị kenenu chikwa miliki ọnụ Igbo ọnwa tisie ike ọ bụrụ ogwe oyoko Dominic na ọnwa na-egharị ịnụkwara ya anyị ekelego adị m nwanne m mmiri na-ezoro ara odogbo na nasa ị na-ezo olu Igbo ị na-ezoro ụwa niile n'ụwa odogbo na nasa bara alụ mmiri ị na-ezokwa ezo nwanne na-ezu nwanne m Chief Anụmba odogbo na-ede ya Anụmba n'ụwa nwa dị egwu odogbo na-ege adị Anụmba nwa dị egwu ọdị ya ọlabala ọwadụsa ya ego sede Anụmba odike daalụ nwa dị egwu daalụ n'anya kene n'ụwa Ayaya senyi kene osi anyị kenenu ezigbo ya chipche atụ amụ agụ na-eche mba na alụ agụ na-eche mbodo ọgbara na ndogo ose bịa n'ụwa atụ amụ n'ụwa ka onye na-eme ka eji abụọ ya n'ụwa ịma na mmadụ ọka ikewa nwenu atụ amụ bụ odogwu nọ na ndụ anyị orimili na-ezi nwanne m enwere m okwu Igwe ọbịa mmiri na ndoko sejenu Igwe ọbịa mmiri na ndoko isejenu enwere m okwu nna orimiri ozi anyị kenenu Chinedu Nwako n'uche ihe ojii na ihe ojii n'ụwa ihe ojii ndị Igbo niile odogwu Chief Chinedu Nwako n'uche ihe ojii na anyị kenego ihe ojii na anyị ekenego weta n'aka na awụlụ gị kpoto ịnụkwala ya okedodo anyị ekenego Chief ọkụ mefu na nneli Atiku odogwu n'ụwa ntachabọ ka isi wee bịa Atiku odogwu abọgwide ka isi gaa ọkụ mefu odogwu ọkụ mefu na nna ayabala anyị kwuru onye n'ụwa na ndị jụrụ ajụ nwanne m ga-enweta n'ụwa ndị Igbo na-ekweghị ekwesị ike anyị eje kenezienụ ọga kpata n'ụwa ike m emene ka ọchịagha na ndụ anyị ọchịagha na ndụ anyị ọchịwọ ike memene ka ọchịagha na ndụ onye na ọchịwọ odogwu ọchịagha ị na-achị anyị ekenego Chief Mike Ekwanụ odogwu onye Umueri odogwu onye mgbaga n'alike nwanne Chisco daalụ Mike odogwu Ekwanụ onye ga-adị odogwu onwe ya selenụ odogwu onye Umueri daalụ onye mgbaga n'alike daalụ onye ịnụkwala ya mmadụ ka ike nwee anyị ekene Chief August Eze
odogwu na-agụleri nna ọ sị na odogwu akachi ọfọ n'ụwa odogwu na-agụleri be anyị ọgọsị dike bịa disetọkọsti odogwu na-agụleri aka ka iji ọfọ nụ Ayaya swagere ya urimiri anyị ekenegonu chief doctor Ịbanya Amala nwanne m ị na-agwa ndị ala nwanne m Ịbanya Rochukwu Amala odogwu na mgbekete ka isi eje o aịlanga mma ọbala tule n'enyi ya ọbala tule n'enyi ya ozigbo ndị odogwu ị na-agwa ndị ala Amala ọgwụ bịa o Ayaya si anyị kene gị ịnụkwala ya alụta n'obi ka nwalara osimiri Ayaya si anyị nụ anyị kenenu iji akụ nwafọ nụ odogwu na anya ọnịcha do ọkwado ka o si eje iji akụ nwafọ nụ odogwu na anọ ọnịcha do nwafọ na anọ ọnịcha ịnụkwala ya nwafọ na anọ ọnịcha odogwu n'ili ya Ayaya si anyị nụ anyị kene n'obi obi ofu uke seyeye na n'Igbo seyeye bịa seyeye odogwu na n'uke seyeye odogwu na n'uke odogwu onye mere oke da-akpọ ya n'ụwa seyeye sele anyị ejegosienu anyị achalaba anyị n'ụwa achala isu a na-aga isi eje ekwudo n'ụdanelu ikilike ọgwụ odike dị ya nụwa dibịa dị nakọ ikilike ọgwụ odike dị mgbuo gbuo alala nga oho odogwu ne na-agbolibe ikiliko odogwu ne na-agbọ achala isu oke isi eje yo ikilike go dike dalụ dị n'ọkwali ya alịlị ekenegonu chief ejike akwọbanụ unowu Ayaya odogwu ara odogwu etoseni n'ụwa ogwu nke wusiri nwa iyi odogwu ogwu nke wusiri nwa iyi wee nwụsịa wee kwechiri ya bụ chairman ichie n'ahịa onye mgbagodo anyị ekenegonu ezo na-eme na ọ ga-adị elu n'ụwa elu ụlọ ụrụ ebu na onye elu ụlọ ụbọchiri onye elu ụlọ ụrụ ebu n'ihe na n'ụlọ ya ya bụ onye ndemedem sekretịrị dịka enene ya n'ụwa elu odogwu nnu ayabala nwanyị kara aka dị ya ọwakwalere ochimile ego ịbịa olilili ka anyị na-eje anyị ekelegonu ezi papa m nụ ichi udemezu enu ukilisi ofu ọnụnụ ukilisi odike nene ya ịnụlụ ya ya bụ ezi papa nke na-atata n'ụwa atata n'igwe donu tupu ụbụzọ odogwu n'ụwa n'igwe donu ka isi wee bịa mbaga ikwuru nụ mgbe gburu ugbo na-ebi ọgarala ọnụ ịnụkwala ya ikolobịa dị abụbụ mebi ọnụ ọgarala ọnụnụ onye ji ego ga-emepụta ebi ịnụkwala ya okilisi ọnụnụ na-esi nwanne m ike bụ nnọrọ ka ajụ na-ebu ọrụ n'okwu ajụ n'iri na-ebu ajụ na-ebu ọra ajụ na-ebu ọra na ịnụwala ya ajụ ịnụwala ya
anyị ekelegonu chief nwoke dụnụ mmadụ bụ ọnwụ odogo n'ime ya mmadụ bụ ọnwụ Ayaya si anyị kele gị nọ ha onye mụrụ ehi kele nloge Igwe ideji okuku alụọrụ na ị ga-adị n'ụwa mmadụ bụ ọnwụ odogo mmadụ golieli bi ego okeke ga na asịkwarịfa anyị ekelegonu nwa ọbụ ọnụ ngene dịka enene ya n'ụwa ebe ebe n'ugwu obelu gesi bilie bene n'ụwa n'ụwa anụ osimiri nna na-enezi nwanne m onye ọma sọ n'itodogwu igboro nwa mama kọmanda ya odogwu kọmanda na dịka enene ya n'ụwa aka na-akwụ ebe tom too much hot for you krokotonko Sonny na-enezi nwanne m igine tusu shape to understanding n'ụlọ ya odogwu igine tusu dịka enene ya understanding ya liye odogwu understand anụ meke nego nene ya n'ụwa nghọta bụ nyakas na-enezi nwanne m ikwu na uche chukwu akụ marọrọ mpenu ikwu na uche chukwu ikwu na ebo dike nene ya bụ odogwu ikwu na ebo dike nene karachawa ayabara akụ marọmpi odogwu sepo ologo selunu anyị ekele nụnụ arụ na-ezi nwa n'ụwa senior pilot ya ịnụwale ya ọkụ na-agba ego n'orinyili onye ọwa nna arụ nụ n'ike na alụ oyi osimiri ihe ndị na-elotere unu nwere ndidi bili n'ụwa na ọ ga-adị mbọsị ọzọ n'ụwa ego na ya ga na alụti owelu ugo ọkịka nụ ọbịa ga na-azọ Ayaya nwanne m n'ụwa biko n'elu anya na ibe dị n'elu n'obuka n'ụwa alụsi owelu ugo bịa ịnụwale ya mgbọrọdọ egwu ka anyị na ịtaga ka anyị na ka anyị lotenu ndị anyị na-amasị owele egwu na-eti nwanne m injinia ibe anyị rochukwu kwụbọ aka na alụ egwu dị mma n'ụwa na alụ anyị nwanne m odogwu anyị dọnụ anyị odike aka na alụ na egwu dị mma anyị kwụbọ odogwu dalụ na-eghalị n'ụwalị ya ka m nwere ọbala mgbe ekene na-ezi nwanne m ojirigbo jọngwụrụ jọstisi na-ebịa bayabala n'enu nwanne m odigbo Jungle Justice no go na mo chedike onoso ya desenu onya masu with set onya masu with ya onu onya piaro odogu ya onya piara na yegu na yegu ayaya na o Chisco tisiegu amaboro ndesi onya awodale ejini gega na kanu onye ka mo na-egwu n'ụwa mekosi abụ nwa ọbịa bụla omekosi abụ nwa ejirika ga n'aka nli m ọbịa bụla bụ nwanne m n'ụwa nwanne mmadụ nwanne ya ọbịa bụla gụ egwu onu egwu na ya na egwu na ya na amụsị obelu Tufiakwa ndilo Holy Ghost fire. I say Holy Ghost fire.
wadi aya wata kwai wanno hu de kwai mo wata go ife ji mana odogwu baba toskwano onwe bulo nyanu oke nwa Nnamundi nwa we nwaka nwa na ọbara n'isi oyi na ndụ ofu onye jikwala ni evi kis na n'Igbo eze alụsị nke Nigeria ntanta mmiri na takpa na anya n'elu ụwa retata dum ogene isi nke aneriano Nnamundi nwa we nyam akata isi buwe na nando onyele ngiga nkis na Nigeria atakata abon nkis na Malaysia ukwa bu n'ọnụ nkis England alụsị jezuru ụwa niile ikuku ama n'ọnya nkis na Nigeria niile nụ ineji ikuku n'aka nụ onye kodolu na Africa niile Nnamundi nwa uwe nke bụ awata nkwu ebe na Ayaya nkis na Nigeria nke bụkwa okwu tiko obenigo ana ama aka mwe jụọ si ana ama aka mgbadụ ife onye ga-abụ ka ọ ga-abụ kpọrọ m Nnamundi ọnwa na-etiri ndị Biafra niile nụ Ayaya nkis n'elu ụwa nke anyị nọ obele nwa Chinyelugo n'aka nne obele nwa Chinyere ọfọ nyezinye mkpụrụ osisi nke akpọrọ ọjị ka o wee zọbazịa ụwa niile ndụ ka ọnwa na-adịrị ụmụ Igbo mmanụ ka ọnwa na-agaziri ụmụ Afrịka ka o wee gosie ụmụ ọgaranya na ụmụ ogbenye o nweziela ọjịnụ wee na-ekpepụtala anyị ndụ na arụ isi ike o wee bụsiela onye bịaziri ka o mebie n'afọ Nnamundi nwa wee ọ gwasa na ndo ka afọ onye na-akpọli Nnamundi Igwe Ayaya o wee bụrụ nwanne ya nụ ma nke na-elu onye anya na asị na onye na-egbuzi onye isi acha anya ahụ ọ bụrụ maka onye ka ị na-egbu obele nwa Nnamundi nwa uwe onye Chineke nyere ngosi ka o wee zọpụta n'ogbe ka ebu ụlọ from na ndụ befenụ wee bịasịa wee kọvasịa akụkọ bobi allegation ibe dị iche iche mana ọ bụ Chukwu dị n'aka ịghọtago ọnụ mmadụ ọ bụrụ n'Chukwu ịnụlịa Akandre kwuru si ife ya ji emenya abata n'ụzọ ya kpọ isi n'ala ọ bụrụ na isi ya ga-elu ya na ọkụ ọgbalị ya ugololie Nnamundi bụrụ m okwu bụrụ m ụka ife ọnụ ị na-emele mmụọ ogbenye na Nigeria jisie enyi ike ka isi emenụ onye asị jide ka oji na-enye anya na ọ na-eme ọfụma nụ onye asịrị aka oji nwanne m ọ na-akwụkwa njọ ịghọta wee kwụsị na onye ọbụla bụ nwoke maọbụ nwaanyị si na ndo wee bịa wee na-agọrọ gị ajọ ọfọ nwanne ọfọ ọgada n'isi ya gbozam onwe ife nyere ya ka ime na ndo ọ bụ ọchịchị ka enyere ya nwanne fesi ọchịchị rapụ onye n'ọrụ onwe ya ọ bụrụ si gị chikwata obodo nwanne chiwe obodo dị isi wee gwa ya rapụ ibo mmadụ allegation na nkịtị ịghọtago ife onye mere ọ bụrụ sobechi ya Nnamundi wee na-akasị ya obi ịmanụ ka isi eme mebela anya na ọ dị anyị mma ịghọtago eji m ofu aka ekenekwe eze nwaanyị igiliga ọgụ ada Chisco onye mgbago asị m na agụ nwere nchekwa ị na-egburu egbu nne ofu nwa ka nwanne eli ọ ga-adịrị gị na mma ịghọtazianụ ọ da dị mmanụ shasha ịnụlịa
ọdịrọ mmanụ chasha ife onye metara nye na chi ya ọ dị mma nwendidi welie nwayọ ghọtara ya Idi away. Idi away. Iji mmanụ nụ. Akọwalụ gị nwa idi a. Akụ aka ige ntị. O nwelugo. O melie. Ezi nwanne m nna m ndị bịa nna m ndị nwa kwue orimili oke mmanụ nne mmanụ mee oke mmanụ ga-adịle m ndị n'ugo ibe mekere oge ma chacha nna m ndị nwa kwue ayabala unu ge m ntị n'onu ka nkolo na obela akịkọ ibe melụ na nna ndoba ibe melụ na nteja abụọ nye ka m ji bịa taa ka ịnwụcha ntị ọfụmanụ ibe melu na Nandobai na ibe melu na nteja abụọ n'ime 2019 ka m ji bịa n'ụlọnụ m ibe nwanne bụlụ nwanne ihe na nkịtị nwanne m bịa elusie na nteja abụọ bụla ọgụ wejuli gburugburu n'ime omeibo kolombo onye nteja bụ nwanne m je wee bụrụ mmadụ na nkịtị n'ime nteja bụ udo n'ime nteja bụ udo o bụrụ mmadụ zovesie o bụrụ mmadụ zobe ma mgbe ọ na-ezobe mmadụ nwanne m na mmadụ na-afụ ya n'ụwa n'ime nteja bụ anyị mgbe ọ na-ezobe mmadụ na nteje ọ marọ na mmadụ na-afụ ya ebe ọ na-ezobe mmadụ ezobe ozobesie mmadụ wepụba ezi nwanne m wa omelie inye m ntị ọfụma ka nje nwenye n'ụga akụkọ olusienu ozobelu mmadụ nwewa onye na-abụ ya mgbe ọ na-ezobe nụ mmadụ ezobe weje wekpọ ọnya nwanne m gị bịa kanalị onye bụ ikeleli n'aka wezobe n'ime ọbịa onye bụ ikeleli n'aka wezobe ya n'ime ọbịa ọ bụ gịnị ka o melụ yi iji kenyeli n'aka ọ bụ gịnị bụ nsogbu yi iji bụrụ mmadụ wezobe n'ọbịa ometie etibezie enyi ibe n'ime abụọ n'ime nteja abụọ nke ebe anyị akpụbanya tintintin godo yala onwe kwuo etu esi wee bido onwe kowe etu esi wee bido onwe kwuo na ọ bụ mmadụ ziri ihe ya butelu ihe mmadụ nwanne m enweju onye kede afa ya nụ onye siri gị bute mmadụ onwe kpọnọ ezi ave ya na ave ya bụ Nnamdị enweju onye ọbụ onye bee osinya mara ebe o si bịanụ mana o zili enu nye bute mmadụ n'oge achọrọ ya ego onwe jee webulu mmadụ nwe jee wetebe eze n'ime ọfịa mgbe oyibo ji nwe bịanụ enwebulu onye ahụ nwe naba na prison ya nwanne onye na Nandobai wee nwere ntị ya wee nụlụ ya wedebe petishọn n'ọbụ Nnamdị nwa uwenu mịa jụrụ ese chacha mie gere akụkọ ma chacha ọ bụrụ ofu obi nwanne m ka nwanne ji gbaa ma nwanne ya inugo ọ
wedesie nu wedesie wekpokwo DPO wekpokwo SP from Ọka ọgbọgwụ ụlọọkụ SARS kava jebe Nnamdi Nwawuwe kava wee bolo Nnamdi n'ọbụ onye si n'ozi a Nnamdi nọgide n'obi ihe ndị oyibo nwee bịa wee kpọọ ya Chief Dr. Nnamdi Nwawuwe a na-akpọ ya oku n'Ọka ka ibekwula ọnụ ya na-akpọ ya oku n'Ọka ka ebe azala ọnụ ya Nnamdi wee jụọ ọnụ ụmụnne m ogene bụ nsogbu nụ bagwa ya na-ejidelu mmadụ ebe o zubelu mmadụ izobe enwe jụọ onye ahụ nwanne m ọsị na ọ bụ Ayaya si bute ya nụ nwanne m Nnamdi nwe gbavanụ na bagana ọ dị echi nye ga-abịa Ọka ya zala ọnụ ya ya ga-abịa Ọka ya ekwuru ọnụ ya Nnamdi Nwawuwe wee jebe Abuja wee jee wele ike n'elu ike wetuba ndị Ọka gidigidi onye nna nọọsụ bụrụ Igbo akụwa ndị Abuja nwee nye ọda wenye ndị ụmụahịa ọda silva kpọrọ ndị Ọka bịa onye ọbụla bịa wezala ọnụ ya ọfụma onye ọbụla zala ọnụ ya ọfụma nọ ndị Ọka wee bịa n'ụmụahịa enwe gbawa ajụjụ ọnụ nụrụ mamara ibaba ga-ekwuo dị n'ụwa ya enwe duruve wee jebe prison ya wee kpọpụta onye jidere mmadụ wee jụọ onye ajụjụ ọnụ isi na ọ bụ onye siri yi ije wee bute mmadụ onene na ya ebu ụzọ jụọ anya nụ ịmara onye kwụ ọta ọsị mba ajụ onye nke ịbụwa ịmara abụ onye kwụ ọta ọsị mba isi na ọ bụ onye siri nwanne m ije wee kidnapụ mmadụ ọsị na abụ onye agwụrụ na ọ bụ Nnamdi nọ na-agba ọkada igirige enweju onye iji fon nọmba onye ziri gị ozi ya ọsị na eji fon nọmba onye ziri ozi o wee wepụta fon nọmba ọ bụ na ọ bụrụ nke Ayaya chacha ọ bụ na ọ bụrụ nke Ayaya chacha ebe a bụ ka ụgbọ a si wee na mininu ọ bụrụ ibe nwanne melụ nwanne ya n'ime na ndobe anyị ọ bụrụ ofu obi nwanne ji gbanụ nwanne ya mana nkịtị ọ dịrọ mma ezi enyi na ọ dịrọ mma ịghọtasịanụ ọ dị mmanụ shasha ịnụlị ya ọ dịrọ mmanụ shasha ife onye metara nye na chi ya ọ dị mma wendidi welie nwayọ ịghọtala ya Idi away. Iji mmanụ akọwara gị nwa idea akụ aka ige ntị o nwelugo ezi nwanne m Nnamdi bịanụ oke nwanne mara ome igiriga ibe ya emere oge onye n'ụwa Nnamdi nwanne m ya eze alụsị Igbo niile ntanta mmiri na ntagba ha n'anya nụ Nwachukwu ji gozi anya onye ọ ga-adịle mma ịnụkwala ya ụja tụna gị okwu chacha n'oge adịle ihe na mma Nnamdi
ọ na-eyi n'ọgbọ Igbo enugo ibe ọmị na-emelụ ụmụ Naijiria dịka Chukwu ji egosi gị ọfụma mmanya na-acha anyị nụ nye aka ụja dịle ya na mma ịnụlụ ya ibe ị ga-eji mọgụ nwanne m na ọji akọrọ gị ma chacharị ị na-anụnụ nna m ndị onwe uwe ayabala osimiri okisi Afrịka niile n'ezi anya ka o si dị mma ebuelisie gị na bụ na nkịtị n'ezi anya ka o si dị mma ikuku buelisi iku o nwere ibe ọ ga-eme chọọ nya chọọ nwanne m ezi enyi mụdị iwe mma igiriga oke nwanne ogbe ego ya o wee sị m kenere ya ezi nne kọfụrụ n'anya eze nwanyị igiriga ọgụ ọ ga-adịle ya na mma ezi ada na ị ga-adị tobe Chukwu nwa uwe abụ m ụlọ ọmụmụ daalụ igiriga eju ụgbọ Adamu ụlọ ga-adịle ya na mma igiriga eju ụgbọ onye adịle ya na mma ezi nne nọ n'ọgbọ Igbo n'ugonu o si mụ kene na odozi akụ ya nwunye nke ọ bụrụla nụ Cynthia nwa uwe achị ya na nọ n'ọgbọ ọjị na awa lezenụ ndị mmanụ mee Igbo enugo Cynthia nọ ga-adịle ya na mma ọkwanya bụ nwunye nke isi ka anyị kene na odozi akụ ya nụ Chioma nwa uwe nụ eletrik yo madam daalụ ọnwa na-eti eti eletrik yo madam daalụ chayo ma nwa uwenu daalụ adamu n'ọnya dịrị na mmanụ irigego bịa bịa anyị ekene n'odozi akụ ya nwanne ka nwa uwenu nwanne ka nụ nwanne ka ahụ nwa uwenu ya bụ polisi ọfisa nwanne ka nwa uwe adamu na nne ya dozi akụ daalụ anyị ekene ezi nwanne m unu ego nwa kacha odogwu nwanne m na isi eje mba unu ego kacha n'ihi mara ome ajị ya nwanya daalụ Malaysia ke na onwe ebili ajị ya n'ihi n'ọgbọ nwadịla ya mma ezi nwanne m n'oge dị mmanụ elu ụlọ oregbu nne m onu owu Ayaya nwa mamanụ ọnụ na-ekwulu ọra niile nụ elu ụlọ oregbu nne m onye nna n'isi eje mba aka ije elu n'udo oregbu nne m elu n'udo oregbu nne m onu owu n'isi eje mba oke nwa n'isi okpuru igba tivezi oke mmanụ na ịmalụme kọngredi onye mechi akwọlụ sekretịrị odogwu na ịmame sekretịrị odike nwa mamanụ ya na nwanne m onye na-echi nwa kwọlụ bịa onye adịla ya kwa ọfụma nọ onye mechi akwọlụ ọ ga-adịrị gị na mma ya na nwanne m nọ na ya Mrs. Comfort ọgana ezi enyere malume ọgana nwa mama hụ Comfort ọbịa ya bụ ike dị ya omena nwata from ọkpana m ka isi ejenu omena nwata na ị ga-adịnụ ugwu ọkpana m daalụ udogwu aka ata ka bịa Mr. Nnamdi njide ka nke eji n'aka nwanne m nyaka anyị ji ike n'ụwa Nnamdi nwanne m njide ugwu aka taka na n'onu m n'ama na n'onu m n'ama ezi nwanne m nọ nne ya
obi na-emene kodogu Ayaya nwa mama honorable nwa mama dar oji mote mo go bianu honorable ni seje ijele nya kasi mo ewetie nyodonu na ma ene diri ijele mpoto honorable dalu ni ya nwanne m oni sejemba ọchịagha Igbo niile Chief Ikememeka ọchịagha ego na Ndubai ọchịagha n'isejemba na ọ ga-adịrị gị na mma igirigi ego nọ osu obele mmanụ Chief Fulaya Chief Donatus Ajamma ya bụ chi nke anya Ajamma nwa mamanụ ibe mene gị n'ojijenu ihe mene gị n'ụna Ajammanụ nwa mama udugba kata ka na gadịrị m inugo ezi nwanne m Chimezie oke nwa uwe Chukwu meziela anya obi odogwu Igbo n'ịmara omenụ ọgbadu baiki na albili anyị wepụ ka Chimeziela anya nụ daalụ Chineke nwanne m na ị ga-adịnụ onye ka mosta daalụ ego jụrụ oyi nwa mama ego Igbo n'ijuru oyi nụ onye ka nụ mosta daalụ ego n'ijuru Igbo jụrụ gbe m ọgwụ ego jụrụ oyi nyako ji jụọ n'ụwa jegbe jụrụ be m nwanne m Chinedu nwako n'uche igwe ihe ojii igwe n'ote mmanụ me ọgwụ eze n'ụdị n'obi unu ihe ojii nwa mamanụ igwe n'ihi ya nwako n'uche onye ọ ga-adịle mma n'ụwa onye ọ ga-adịle mma oyinugo Ayaya si mụ kenenu Uchenna Uchechukwu ajie mulerio niile ovu na gwụla ya ranye bụ n'anya ajie nwa mamanụ ajie ni nọ n'ọgbọnụ onye ọ ga-adịrị mma dogo n'isi eje mba elugo ekwọba ọnụ ọra o Amingo Chioma ekwọba ọnụ ọra o Amingo Chioma ewenu gị na nụlọ bịa mmiri dị ekwọba ọnụ ọra daalụ gị na nụ ọbịa mmiri dị onye ọ ga-adịrị mma n'ise jenu nwannekaraka ịkaraka ọ dịwo mmanụ ka anyị nakwa ije n'ime enamụ ndị onwe uwe udogwa kata ka n'isu enye jenu rapụsị anụ ndị asịrị nna ba agasigide ụtọba n'ọnụ nna m na-enwe uwe udogwa ego n'isi eje mba inugo ọlụ ụmụnna m ndị nwa uwe ka ọ bịa ka ndị asịrị jesu olu ike nu ịghọtasịanụ ọda dị mmanụ shasha ịnụlị ya ọ dịrọ mmanụ shasha ife onye metara nye na chi ya ọ dị ọma wendidi welie nwayọ ịghọtala ya Idi away. Iji mmanụ akọwalụ gị nwa idea apụ aka ige ntị o nwelugo Ayaya, mama blood.
kwa nkisi na alusa ji eje odo nwanne m sike no wa si eko je na mba Ayaya wa nwụrụ nwanne m ọmọbụlọ kwa bajo ya onye na-ekwu oyi na ya na oweli iwe ji kalụsịa Ayaya nwe nwụrụ nwanne m ọnọ na-ewute m ewute edebe nụ nwanụ ka ije n'uwe edebe gonu ena m ndị nwe uwe Ayaya bịa kweke Ayaya nwe nwụrụ nụ ọ na-ewetekwa m onye ọbụla kpọkwa esetesie uwe enamono nene ya jisikanu olu jizili yake na lo nwanne m dị n'ụwa ya nwa uwe onye nna ndụ nna o nwa uwe onye nna ndụ nna o nwa uwe onye nna ndụ nna o alụsị elugo bịa ọnụ mekenego dị kalatawo ọmọbụrụ ọgbaru na ya anya na ọbụgwa ajọ ya ịnụlụ ya nwa uwe nke onye were ngo ji wee kalụsịa osimiri ịma n'obodo ogwu iwe jide ewuwe nke obodo amụwaga na ndụba anyị jisie n'ike nọ n'ụwa nke onye were ngo ji ka igwedo inelu ya ya nụ na ndụba anyị dị n'ụwa n'obi igwedo ụmụ ya n'abọ umuledo mbanyo obi gwedo ụmụ ya n'amanụ ọkụzụ daalụ obi gwedo nya ụmụ ya n'amanụ ogbu n'ike dị n'ụwa na obi gwedo ụmụ ya n'amanụ igwedo onwe mụsie ikenu anyị onwe mmadụ wekarụsịa ịchaka bụ ịchaka onye lụka anyị welụ enamodo wawuo Ayaya dikerere ya Ayaya dikerere ya enamodo wawuwe ọmọbụla ọgwụ n'ụwa nne m n'ọbacha ya alụsị owelugo bịa olu oge oselu n'ụwa alụsị owelugo onye mụle edo dike nọkarelege alụsị owelugo bịa onye mụle eri nọkarelege ịchaka enamodo wawuwe udokwu na itando ibe nesili gị ikenu chekwuru na nna m ndị nwe gbuwe n'ụwa ka ịkọsila ya ibuli ikpe wee bịarụ na ya na ọ ga-eme ya ọfụma ọ bụrụ na alụgaghị nwanne m biko gbọlọsọ jee na ya gbọlọsọ were ije ilusie na ya ka ikpese ọwalu ya nụ ibe ga-ebu nsogbu ịkọsila ya na ya n'oge eme ya emenụ ịkọsila ya na ya n'oge eme ya emenụ ọ mesie n'ụwa biko gị n'aka ọ mesie n'ụwa biko gị n'aka maka gịnị Ayaya na-egbu mmadụ onwụrụnụ imibe jọrọ njọ n'ụwa Ayaya ga-egbu gị n'ama imibe jọrọ njọ n'ụwa Ayaya ga-egbu gị n'ama Ayaya na alụsọ welugo dịka na-echi eje mbadogwu alụsọ welugo dogwu na alụsọ welugo dogwu ayabalago gọọmenti pụta ụwa nwanne m Ayaya lọ́kà jẹ́ mọ́nà alụsị na gbọ́mọ́tò alụsị balụ jipu alụsị balụ V8 alụsị balụ pasenda alụsị balụ Camry Ayaya godo alụ alụsị anyị wetie elu eze ndị eze alụsị ọ na-enyere nke o na azụmaka ose ya alụsị ọ na-enyere nke na azụmaka ose ya zụmanụ ebe ka ọ dị nụnụ ugbo awụsa ka ọ dị
ya bụ na Abuja ebe anyị na-ekpoli ndụ ayaya ịmara ayaya na-azọ ndụ azọ ịmara ayaya na-azọ ndụ nọ enemu na onwe mgbe dịka o jisie ike n'ụwa na echi na ọ ga-agara anyị mma enemu na ịnwa uwe biko gị jisie ike n'ụwa na echi na ọ ga-agara anyị mma iwetakwala echi ya aka mma n'ụgwalịa ahịa na-enye nwa ahịa na-achọ udo ịma na ị n'ụwa ebe udo dị ka ịhụnanya na ndị alụsị owelu ugo na mụ karịrị alụsị owelu ugo gị ayaya nwe nwụrụ ayaya na-ewute ewute ọ bụ na akwụnya ka ọtọ ime mmadụ n'ụwa mmanụ ka ị ga-afụ ime njọ n'ụwa ndọnụ ka ị ga-afụ echi ebukanụ n'ọbịakanye na ya olisa chukwu osechi njọ echewelu njọ wee bịa osechi mma echewelu mma wee bịa alụsewelu ugonu n'olu okosi gba anyị kwuru na ndị jụrụ ajọ dị n'ụwa ga-emesie wee kwanụ ndị nwere ekwe dị n'ụwa nwanne m oge ekwesịghị anyị ga-ekwukwanụ na ndị jụrụ ajụ ga-ekweta ndị nwere ekwe dị n'ụwa nwanne m oge ekweta maka gịnị ayaya na-eme anyị mma ọfụma ayaya ọmọbụlọbụ ayaya ọmọbụlọbụ alụsị anyị jide ebube ndị n'ụwa uwe ọgbarịsọ ya ka o si aganụ ọmọbụlọbụ ayaya ọmọbụlọbụ alụsị anyị jide ebube alụsị owelu ugo ndụ ka o si were ala mụ na-enwe uwe bọọlụ oge o si ruo Chisco na gbanụ n'olu oge o si ruo ayawala iri ọrụ mmanụ ga eji wega iri ọrụ mmanụ ga eji jenu ahịa dịka gị dododonu alụsị owelu ugo n'olu oge o si ruo ayaya nwere ọsọ weli ije bịa n'ụlọ ya ayaya nwere ọsọ weli ije bịa n'ụlọ ya nna m na-enwe nwere olu oge ose jee gịnị ọrụ alụsị ya were ugo na ayaya nwere ọsọ weli ije gị ga-atụrụ alịla egbuwere onye mụlere oke bụ onye mgbago alịla egbuwere Chisco onye mụlere oke bụ oke ọrịa alụsị owelu ugo odogwu oyi alụsị owelu ugo bịa ewuzigburu elu ụwa n'obuka adịrọ m ike ọgụ nwanne m adịrọ m ike mma nwanne m oyi n'ụwale ya adịrọ m ike mma nwanne m Chisco na gwa ayaya dịgo gị chebe anyị ayaya dịgo gị chebe anyị ịmara ka onye rabi ike nne ya aha nwere ọsọ welije bịa aha nwere ọsọ welije bịa alụsị owelu ugo dogonu degị na-edenụ alụsị owelu ugo dalụrụ degị na-ede aha bịa obe welu ugo aha bịa obe welu ugo ịmara ka onye nwere oge onye ma mma nna m ndawo eji na nganga alụzila ya ọnụ ọma eji na nganga alụla ya ọnụ ọma nụ maka gịnị ayaya na-egbu mmadụ ọnwụrụ maka gịnị ayaya na-egbu mmadụ ọnani nna m ndawo biko jisie ike enugo ịma na ịbụ nwatakịrị onye n'ụwa nwanne m oyi ayaya wee bịazie wee ma gị nụ Chisco na onye mụlere oke bụ ọmụ n'ihe ya bala kedịbe ya mụ nwa ga-eji owe ka mma chibụ kedịbe ya mụ nwa ga-eji owe ka mma inugo kwonu alụsị osizo ma bịa na nna m ndị alụsị osizo ma wee bịa na ị ga-alụrụ ka anyị malụ na nna m ndawo anyị malịa n'ime
college bai anya mala n'ime college bai yana ya webele na college nugo arụsị wekpọ nna m ndawo kaina aya wekpọ nna m ndawo kaina nna m dewe gwajiri weme isi ike n'ụwalịa ebula ewe na nwanne ekwele izu na nka elusi ebe ahụ were ụzọ n'ụlọ elu debe aya were obi ụma na ekpe nna m ndawo kaina n'ụlọ ọrụ ka ilu ibe ji bịa kaina n'ụlọ ka ilu ibe ji bịa nụ nna m ndị wee mezie n'isi ike nụ iwe oji wee wuo n'anya ya nwanne m alụsi ego aya wee kwechiri ihe o wee zọwalụ kaina nna m ndị nwaloso weli ije gbebu ya na nwanna ndụ bebe aya wee lụsie n'ume nwanna ndụ kwechiri ka ịghọta n'ibe chukwu kere onye ka ọ ga-abụlele ka ịghọta n'ibe chi kere onye ka ọ ga-abụlele aya ole nọ na ndụ be anyị o alụsie wee binye eji ebinye ọsọ were ọrụ ọma amosu jụrụ na ndụ macha gbasasịrị ego amosu jụrụ na ndụ masa gbasasịrị ego alụsi dịka oge iwere ugbo na oho alụsi dịka oge iwere ugbo alụsi ọnọdụ ahụ were ugbo enugo aya were ọsọ were ije bịa oyi n'ụlọ ya ịma na Chisco adịrị ka ọ bụ nwanne m n'ụlọ ya adịrị m ike owinugo adịrị m ike ebe nwanne m were ọsọ were ije bịa unu gedibe anyị ga-emelụlụ ena m ndawo oge bịa gara nwa wee odogobịa na ndụ osi eje ịmara obodo ogwu ibe bachi dị egwu ịmara ka obodo a nabago na ndụ bịa igwe do na ere ya na ndụ bịa igwe do na ere ya aka kwa ọlụrụ Ayaya aka yago aka yago aka yago aka yawa aka yawolia aka yawola aka yawolo aka yawola Ayaya onye ọrụ ọma nụ osimiri ndụ gosi eje Ayaya mama buloba Ayaya mama buloba alusani jidebube onye ibe na-esili ike n'ụwa nya kpọnụ nna m ndawo ọ ga-emelụ ya emelụ n'ụwa uche na ọ bụ ọlụ Chukwu sili eke ọ na-alụnụ nna m na-ejisike na-eji ya aka mma nna m na-ejisike na-eji ya aka mma ibe onye na-emenụ n'obe ka ya ekwute ya ekwute osechi ndụ n'ụwa echewele njọ ebịa osechi ma echewele mma ebịa anyị na ya Chukwu ndị n'ụwa ga-eche ka mma anyị na ya Chukwu ndị n'ụwa ga-eche kara anyị mma nna m ndị na ndụ ego si ya ọbadịsọ ya ego si ọbadịsọ ya ego si nwa uwe azụ welu ugo dike na-ekalụchawo ogene ị na-eme mma n'elu ụwa n'ọbịa ka anyị na-achọ achọ anyị wee gbana nna m na-enye jisie ike onye ji n'aka biko onye ji na-eme nganga nna m ndawo biko emere nganga inugo onye na-ekiri onye n'ụwa ị na-ekiriri mmadụ nwanwo na-eji ohe aka mma ịwatawali ya nwanwo na-eji ohe aka mma nkechi gị zụrụ gị n'ọbụ ya ka ị ga-alụ elu ọnya amụma ije na Yoruba Ayaya ka ị na-ekwu ije na Hausa Ayaya ka ị na-ekwu ilu obodo oyibo Ayaya ka ị na-ekwu ilu Nigeria Ayaya ka ị na-ekwu
iluo n'India Ayaya ka ị na-ekwu ebe iluo Malaysia Ayaya ka ị na-ekwu iluo na China Ayaya ka ị na-ekwu iluzie n'Italy aka na-awụrụ aha ya iluo na Kotangura aka na-awụrụ aha ya jezie na Togo ebe ahụ ka o mechiri akwọ iluzie Kotonu ebe ahụ ka o mechiri akwọ iluo n'Italy ebe ahụ ka ọ dasụ akwụnụ Ayaya o arụsị owelugo bịa n'obe welugo bịa n'obe welugo Ayaya bịa obe welugo ọnya si jisie ike nwanne m na ya na ọ na-eme ọfụma iluo na Nando Ayaya ka na-egburi iluo na Muleri Ayaya ka na-eguzi iluo na Muleri Ayaya ka na-eguzi iluo na Nsube Ayaya ka na-egbu iluo na Mumbo Ayaya ka na-egbu iluo na Igbagunu Ayaya ka na-egbu iluzie n'ọmọ ebe ahụ ka ọ na-akpọtụ iluzie n'ọmọ ebe ahụ ka ọ na-akpọtụ iluzie Vita Ọgwarọ ebe ahụ ka ọ na-ara mkpatamkpa iluzie Vita Ọgwarọ ebe ahụ ka ọ na-ara mkpatamkpa iluzie n'aka ọgba aka ya kụla ya aka kụla ya aka na ọ ga-akụla ya aka nụ aka ga-agwụla ya aka nenu aka ya agwụla ya o arụsị kweke enamodo wewuwe arụsị oweluwo bịa o nwere osowelize ogere ga ikuku nnamonda gboo arụsị owelugo dịka eriri ewu n'ụwa adịrị obi ka ọ bụ nwanne m arụsị owelugo adịrị obi ka ebodogwu oyinukwala ya Chisco onye mgbago dịka nnọkwu n'ọkpọrọ ego m ka m na-etili ụwa niile ego m ka agaghị eme ụwa mma chimudododoro olu oge ose egbu anyị ga-ana n'oge ọ dị mbọsị ọzọ na arụsị owelugo onye mụlụ eri anawago arụsị owelugo onye mụlụ eri anawago anyị gwọrọ na aka ya agụrụ aka ya agụ aka ya agụrụ aka ya agụ aka akụba aka ya agụ Chisco ka anyị na onye mụlụ eri onere ya anyị egwu onye mụlụ eri n'ọgana egwu ka anyị na anyị ga-ezola egwu ike mbọsọsọ anyị ga-abịa egwu ka anyị na-anụ anyị ga-ezola egwu ike mbọsọsọ anyị ga-abịa egwu anyị na ọ ga-abịa mgbọrọdọ egwu ka anyị na mgbọrọdọ egwu ka anyị na-anụ mgbọrọdọ egwu ka anyị na arụsị owelu ya obewelu ogi ya obewelu ayodogwu ya obewelu aya galọsịa ya obewelu aya yekumekwu ọnọ ya obewelu aya ademmedemme ya obewelu aya bedabede na arụsị owelu na arụsị owelu na Ayaya gede arụsị owelugo n'ọra Chisco rara bọsọ zọrọ Ayaya
nwayọ nwanne m oya ịgbanwe ịgba dubia ewu chukwu olisa ije nuga anyị onye gelu kọnụ nwanne ya onye gelu n'enu ọkọrọ nwanne ya enu onye gelu ọkọrọ rara ị na-egasị nwanne m gaa ọfụma maka ịgasị ite ofuru nwanne m ị na-egasị gasị n'ọfụma nụ ka ịmalụ ka iji akọ ka ịmalụ ka iji asị ị na-ere n'ahịa malụ n'oge ise na-ere ahịa ọ bụrụ maka onye nụ nwanne m obere nwanne m dị nwa uwe udugwu nwanne m ewe urimili ata ataghị nwanne m ọnwa na-eti eti onwe ego nọbara n'isi oyi enu nna m dị ya onwe ego bụ ọnwa tisie ike ọ bụrụ na owe oyoko chigabego ogezenu nna m ndị nwe uwe igiliga ọgụ dugwu nwanne m urimili ata ata ọgịnị mere eze ji wee racha ntụ ọgwụ ube ka ihe na-akọwa onye ubi eluru nye ala chaba ụmụ nwanyị achụrụ ụwa n'ike ịnụrụ ya eji na-asịrị iwe chụrụ isite ị ga-asịkwa ofu obere nwa ka m ji bịanụ ka akọwa nna m ndị nwa uwe ezi nwanne m ibe mere nna m ndị nwa uwe ibe mere mmiri ụmụ asụ anwụ na ibe mere ite ma mmiri akọnụ ya ọkwa ibe anyị na-agọ n'ọbọnụ aya ya igbonu onye na-ekwu ibe emewe were isi chukwu nenenu were isi onye ahụ tinye na nke ihe ka ọ dịghị bụa oche wee isi ịrụrụ ya atụrụ ego ma shasha ibe obodo ya ya na-anya na-asụ egwu a na-atụrụ abọnụ nna m ndị nwa uwe agbanwe bụrụ ụzọ nwanne m ibe mela awọ ojibe nwe nna m ndị nwa uwe ọgịnịdị o nwere onye nọ n'ana ka ọ kọwara anyị ụsụ dị ime n'elu ọgbara omume agwọta nwatakịrị nna m ndị nwanne m ididila bụ n'onye ilie ịnụrụ ya atụlụ kwulu na ya na-enelu ya n'ala ụmụ anụmanụ asị na ya mara ife ogbe atụla si n'egwuregwu wee bịa n'obi ihe ya mazi agba nya ụbanụ aya nwanne m ịmazi egwu agba nwanne m ụwa ya ojoro ịmụrụ ya mgbamgba ego dị ya onye egwu na-ege rolu mbọmbọ ozi n'ochie ụzọ nwanne m aisi n'ugwu wee rolosi ahụ laa eji nwa dibịa mụọ lensị n'ụka njụa nwanya na-eche dị ihe mgbe niile nụ ka o weta ego ga-eji isi nri n'ụlọ ogbo mbosi ọ ga-esi ite ọkpọ ha n'ọkụ ịnụrụ ya ọ bụla maka onye nụ mgbamgba ọgụ nwanne m nna m ndị daalụ ibe bụ odogwu onye n'ochie ezi n'ụwa arụ ya mbụmbọ na anyị gaba aka isi aga nụ ezigbo nne m mgbamgba arụ obute n'ụwa ọ dịka ọya agụrụ agụ ọgwụ nsịa n'ụwa ọ dịka oyi ebutere ọzọ orimiri na mdo chigba egwu elu gbata ọsọ were ọsọ were ije bịa orimiri nnọrụ aya ọyọ ka alụsị were ọsọ were ije wee bịa anọ na-emerụ n'obodo anyị bịa agba aka nkịtị enwe nwata eze nye ka mụ na-ajụ obele nwa Chisco onye mkpọgo odogwu nwanne m n'oseje nwanne m apụtara m jewerala egwu ọbụla egwe bili onye nwere Chisco na nkịtị ayawala dịka ede
ideme ogo onye asịrị na ị ga-asịcha ofuru Igwe Ayaya Nnamdi Nwagwe Igwe Ayaya Kapụta asịrị na fagasi tofu onye asịcha ofuru sobe ji enu Igwe Ayaya Nnamdi Nwagwe Igwe Ayaya Kapụta asịrị na fagasi tofu onye sịtara nya ga-egbu onye ahụ ebiri ekwu wee gwa ya Kapụta asịrị na fagasi tofu ndị asịrị erike nne na mfeji enye anya nsogbu Kapụta asịrị na fagasi tofu Ayaya nwa mama Kapụta asịrị na fagasi tofu Kapụta asịrị na fagasi tofu Chukwu bi n'elu ị ga-agba ya nkịtị ka alụ ume n'obodo anyị bịa ndị asịrị bụrụ Nnamdi wee sịba na nkịtị ọ bụ ụtọ chi ihe chọrọ ya mmanụ ka e ga-achụala ya na nkịtị arụ bụrụ ịgba nda dike nọ n'ọgbọ Chisco bụrụ kụwa mmadụ erike n'elu mmadụ abaka na katanga ọwa ahịa dị n'ụlọ n'aka eji akụ ya lasịlị ndị na-eme nsị imegide si ode n'ụwa obodo yiri isi ịgba aja nkata n'ama obodo yiri isi nwatakịrị ndị eji ụgwọ na-abịa ebe ndị mmadụ riri nne ụwa n'ọsọ gbara elu maka gịnị ka o ji agba ọsọ nnu n'ụjọ na baba ya ji ụgwọ Nnamdi nwa uwe ọka mmanụ nne ga-adị ibe ya emere oge nwanne m asị m chukwu onye rubere iwu ya o mgbamgba n'ihi na-ekwe nnu ịtala ebe ịtala osimiri nnu aka kala aka na-eli akpọ na ọdịka ọ bụ nsala ka ọ na-eli oge dibịa chụọ aja o ọ dịka o nwere enye ndị mmụọ n'aka Nnamdi nwa uwe sisi enyekpụrụ alụ n'ụwa ọ bụrụ anwụ n'uru gị n'aka ezi nwanne m onye nne ya ezila ori nwanne m na-eji ọkpa agbawa ụzọ alụsị chi gị nyere gị dibịa melie ga-agbanụ ọya wara ya ọkụ arịala nwata n'aka ọ na-arụ ya chacha Nnamdi nwa uwe dị na chi dị na mma ezi onye m na Nnamdi ọya ka m na-egade o mgba wee bịa anyị mara ebe anyị ga-ekwu oge Chukwu na-ekwu onye mụrụ ọ bụrụ mmadụ na-eme ọgwa Chukwu nya na-eme o bụrụ gabanụ ọya adịghị mma igbe onye ka ọdọrụ aha ya arụ ị ga-ekwu ogbe na-ejebe ekwuru akpata iburu ogbe ndị na-eme akpata ka ịmara ụnụ ka anyị si aga ịrụrụ ya oke ma na Nnamdi m ahụ onye sịrị ị ga-asịtakwa ofu Igwe Ayaya Nnamdi Nwagwe Igwe Ayaya Kapụta asịrị na fagasi tofu onye sịrị ị ga-asịta ofu Igwe Ayaya Nnamdi Nwagwe Igwe Ayaya Kapụta asịrị na fagasi tofu mmadụ asịta ofu Kapụta asịrị na fagasi tofu asịsị ama ọ bụ na nkịtị Kapụta asịrị na fagasi tofu ọmbụ ọfa bụ chi Kapụta asịrị na fagasi tofu onye sịta osoro naba Kapụta asịrị na fagasi tofu ọmbụ ọfa bụ chi Kapụta asịrị na fagasi tofu chi na-emeghị mmanwụ Kapụta asịrị na fagasi tofu ọsị anyị kenenu oyi aka ka ọsị anyị kenenu
ma nwanne m chief Chinedu obi dịkere ọbanka nwa mama ya bụ maazị ọbanka ewe nwanne m Chinedu ọgbachukwu na-ebi maazị ọbanka nnanụ aya dịrị mma odogwu nwanne m na isi ejem taalụ orimiri ga anyị si bịa ụmụ wado gbanda sokiye ọ si anyị kenenụ onye nna ekwe ọbọnụ ọra nọ onye ọcha dara ọwa n'oji ekwe ọbọnụ ọra ị na-anụ ọbịa mmiri dịnụ ya ba migo shiama onye gbulere okego ụmụ na-agụ ka isi nwe ganụ amigo shiama onye ọcha na-egade nwanne asị m ibe mele ihe ma chacha ekwe ọbọnụ ọra na onye nna nna ahụ ọya dịrị ya mma ekwe ọbọnụ ọra odogwu nwanne m ụmụ na-agụ ka isi wedenụ ime mmulere oke ego imere ya o si mụ kenekwue obele nwanụ machi bụ ile nu ọnre bụ nwoke na-emere ka nnọ ijele ọma mbala ijele nwanne m obi nnewe mee ka ijele na mmanwụ na-agbakọrọ n'ọnụ karacha karacha oyiri ọma mbala a na-azụ esi azụ ike meme ka nụ obi nne ma ama ọya ka m na isi dịnụ karacha karacha mmanwụ zuru oke n'isi ijele mmagbo mgbagbe na-emegbu ijele ga-eji tie mmanwụ ijele nye kasị mmanwụ ọnụre bụ daalụ Ayaya si mụ kene nụlụ ya nwanne m daalụ ọ si mụ kenenụ ike chukwa dị mata eze kweche na na-anọ aiki eze n'ikweche anaza eze azọ ike chukwu ya biko lisa chukwu nwanne m eze kweche nwanne m bịa nwanne mata ọgụ ewe eze kweche n'igwe do nwanne m n'iso na akalụcha ọenwe mmamba ọgụ ego bịa ọ sị mụ kenenụ chief Kenneth vacancy chukwu bụ ụzọ na-emseki na ịgadịnụ onye ọma the youngest professor nụ nwenianụ ebe ahụ ka ị na-ebute ikenụ nwanne m prof nọ prof na ịgadịnụ oke nwa na obodo na ndụ daalụ nwanne m udogude mme ọya dịrị mmanụ Ayaya sị mụ kenenụ ya nwanne m na ịgadị ọ sị mụ kenenụ ọchịagha ndị Igbo niile hụ ike memere ka ọchịagha na-egadị nwanne m ọchịwọ ike meme ka ọchịagha ihe ndị Igbo nna eze nne m n'isi onye nna daalụ ọ na-adịrị ya mma Ayaya sị mụ kene n'isi je anyị gbalụ ọchịagha ndị Igbo nwoke mmanụ na monde wa uwe odugbo n'isi jenụ ọya dịrị mma ọya dịrị yi n'eke ọya dịrị n'oye ọya dịrị n'afọ ọya dịrị na nkwọrọ abi n'ọdị n'ụbọchị ọya dịrị na mma hụ Ayaya daalụ enugo kirikatarụ na ịga dị m nkili ka na-ekili ododo ejiri enyi ozu okilikili ka na-agba osenu adịghị alị elu Ayaya odogwu nwanne m na-egadi ịgba na nwa amamụ onye nna na-alụ onye sịrị na ị ga-asịtakwanụ onye sịrị na ị ga-asịta okwu rapụ nna m ndị oke nwa owu ego jebere onwe ya ya na chi dị na mma ọ bụ ilo ya na chi dị na mma unu nọgide na-eburu nwatakịrị wayalịba na nkete mmadụ egbusi mmadụ n'ụwa isi ga-ata ya ahụ nna m ndị na-egadi onye nna daalụ onye asịrị na ị ga-asịta ofu ewe onye asịrị na ị ga-asịta ofu nwanne m na ị ga-asịrị gaba ọ wee seta asịrị na ị ga-asịrị gaba
anya otu nọ dị bọbụ ile mmata nọ dị bọbụ onye siri ị ga-asịtakwa ofunu Igwe ayaya nna m dị nwakwe Igwe ayaya rapụ ndị asịrị na fagasi tofuo Igwe ayaya nna m dị nwakwe Igwe ayaya rapụ ndị asịrị na fagasi tofuo rapụ ndị asịrị na fagasi tofuo rapụ ndị asịrị na fagasi tofuo Subscribe to Chisco TV. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.